Nabal. Dad. Good afternoon, sir. Good afternoon. Okay, man. Good. Okay. Yeah. I know na nke gitata. Ibia kai si mana abia go kan bia ngosi nke ozo. Ai se kai bia ta bia fugi mandi no begi. Mana na emanya fu na ndi nke mfu bosa mbia fu ozim haiba. Kezi Akọlụ Chukwu ka ọ bụ. Otu a ngwalụ na ụbọchị ọnụ bịa na onye ọbụla bịara ebe azụ onye ọ dịkwa mmụọ n'ala onwe. Ndị nke ha nabago. Ba nabago. Ndị fa nala narị na vodo ka nọkụ ya ọ ma wadịsigo mmụọ na-agalụ onwe fa. Wadịsigo mma kịta. You mean it? What? Na ndị nke ahụ fụ bọsa ha n'ụfọdụ adịgo na ba adịgo mma kịta. Na wasịa. Ba adịsigo mma na. Nọ ndị ọfọ ndị a na-afụ kịta bụ ndị ọfọ. Iti ako ibo ko bu, iti ako ibo nti patako. Ama klimi agwo mara agwo. Mara agwo. Ama klimi agwo. Mara agwo sa agwo na agwo ya. Agwo na agwo ya. Kai na emanya na afuziru afuru na buru nke mfucha mbosi nke mbia bosa. Maka anti manfu school no so biko ka ngolu ntasu akwa na eba nchaka eba ka anti na banje agalola Igwe de mmiri ga-asụ akwa. Mmiri dị. So onye na Chineke na-alụ ọlụ ya. Anyị nwa bụ ozi ka anyị na-eje. Nọ mmadụ ka anyị bụ. Ebuge. So na ebe anyị na-alụ na-eme gị na-aga n'iru. Ebuge. So nye bụ ofu anwụle dị ya. So ka o si dị dị bụ. Kekwe na ofu onye n'ime ndị ahụ anyị fụ bosa nka n'ebe. Obi ara bịa ba bịa. Ọ bụrụ nke abịa na-agụ egwu bosa. Ka na-eti ịgba oge. Oh, again, are you serious? Are you serious? Good afternoon. Can I hug you? Yeah, definitely. Hey, Jesus. How you doing? I'm fine. What's your name? Who you are? You're from where? Ebonyi State. Ebonyi State. Okay, now sweet buff. Yes, I can try. Do you remember my Yeah, face? the other day you came, I was sitting here. Which day? The other time you came, I was. Before na agba moto mana kita na eyiwo ma akwa. Akwa ihe nwa abụ mmiri Chukwu wote. Malụ nọ na be weti ahụ. Bịa ụka mechie ọnụ gị. Nne kene nna anyị abana. This is my food department. I know what they are Nne doing. kene nna anyị abana. Ọ ga-adịrị ya na mma. Ọ ga na-eje na-abata o. If you're on screen with me, listen to us. Okwu ama mkpọ ya eme business. Na-emete ego. Mụ nwa na-feed my family. When you get to load. Nna ni I'm feed my family. When I work hard. I live from Anambra. Say, if I I live for see Fiji. Jife, when they wait. But since when they carry me put for this thing, I know they colonize myself. Make them there. But by God's grace, now I feel Jesus, you're good. Yeah, I'm a communicator, that's why. Hey, you're a communicator. Yeah, I'm a statistician analyst. Hope you're having. What do you have to tell my camera? Hello, everyone, I greet you. See it all people so that they will hear you. I greet everyone there out there. That day you were singing for me, gyrating That's how we do it. Like, you know my chief is here. This serious. I'm very happy. You're very happy, right? So you're good now. I'm very, very strong. You're very strong. Yeah. How about your people? They come usually. They come to visit you. Yeah, they came yesterday, actually. Yesterday. You're looking more handsome now like that day. Thank you very much. Jesus. Nayabal. Hey, Jesus. Nke akarizi. Mba Chineke ka ọ dị n'aka ụra anyị nwa. Hey. I'm very surprised. You know that if I don't know what to say, I'm short of words, seriously. Because that day you were busy shouting. Look at where you were sitting down. You were shouting at me. What are you doing there? I know what they're doing. I know what they're doing. Don't tell me. I know what. This is my food department. I know what they are Nne doing. kene nna anyị abana. Ọ ga-adịrị ya na mma. Ọ ga na-eje na-abata o. If you're on screen with me, listen to us. Okwu ama mkpọ ya. And I was like, did this person not harm me? Oh. I was holding myself like, I was what happy to today? see you guys that day, actually. But before now, can you tell me like one small story, little story about yourself, like if possible? Talk to my camera. The truth of it is, someone that love going out, and I'm so easygoing. So it's all I have to say. What were you doing before now? I'm an hairstylist. Hairstylist. Can you see my hair? Yeah. You have lovely hair. Nice, heavy. I have nice hair. So if I ask you to weave my hair now, you can weave it? Definitely, I can. You can weave my hair? Yeah. So you are weaving my hair today? Definitely, I will. He said he's weaving my hair today, like. Are you serious? Ọ ga-akpa gị isi ọfụma.
were you doing the hairstyling before the incident? I've been doing this since 2011. Since 2011? Yeah. Before the incident? Before going to school, sir. Okay, before going to school? Yeah. Were you doing it in school? I did in school, yeah. And you can do it very well now? I try my best. So if you ask to go back to it, you can go back to it? I even have a salon, so you have a salon? Yeah. Where? Edo State. In Edo State? Yeah. Where in Edo? Uromi. Uromi. Yeah. Is it still functioning? There is some renovations going on, so I'm thinking of opening a new one. So if you leave here and I want to go and open a new one? Yeah. So are you telling my camera that you would love to go back to your work as a hairstylist, a touche one in a stylist, classy way, like a supreme way, you understand? That you can do it like that kind of stuff, big cheese. But what kind of hair do you know how to do? Like I make frontals very well. Frontals very well. Yeah, dreadlocks. I fix nails, lashes, pedicure. I draw tattoo also. Draw tattoo also. Very well. Yeah. Do you pierce? Piercing. Yeah, I have piercing machines. So I have colleagues too that work with me. You're surprising me because I can remember how I met you that day. It wasn't funny, but the joy in me is not even allowing me to even say much that I have to see. Like in everyone's life, there comes a time when you go through such funny moments. So it's something. Yeah. But thank God that everything like went well, and you're very good and strong. All thanks to Papa. All thanks to Papa and God. Papa. He did a great job actually. And hopefully we pray that nothing like from here you're going back peacefully, happy, and going back to your work and you live a good life that tomorrow Papa will be appreciated right now. Like seriously. But what do you have to tell people out there that are into like taking all the drugs something? Do you know one thing is when you go through rehab, it takes you to your normal state. So I think it's something that is good for everyone. Rehab is good for everyone. When you go through rehab, you get to understand yourself better. Can you remember that song you were singing for me that day? You were singing something. Can you remember? Let me sing it. All right, thank you very much. Thank you. Hey, Jesus. Nayaba. Nka guzuri ike. Imana agwa m na onye a na-agwa egwu mposi ahụ. Nasizi m power. I know what you're doing. This. Hey, testimony nke a karịziri. Nakwa na anya o Chineke m kwụsịsị na-ekwu Chineke ka ife ọbụla dị n'aka. Anyị nwa bụ ozi ka anyị na-eje. Otu a na-alụ ya ebe a na abata nkwude nna m ọ na-alụ ya ka m gwara unu mbụ. Nna m na-alụ ya, ọ pụta kwude nna ya na-alụ ya, and otu a si alụ ya ka m si alụ ya. O nwere awụwọ dị ya, nwere mmegide dị ya. Otu a si alụ ya ka anyị si alụ ya. So anyị bụ ife nọ n'ime obodo kịta na-eme ihe na-alụ. Ụfọdụ ndị nọ n'ụzọ bụ ndị mara ife asị gị mba na ọ bụrụ ya, ikeza na-akpọ gị ndị wayo mana ọ bụrụ wayo. Na nke bụ onye bịa ọfụnanya efugie. So ana m ekene Chineke ka o ji aza ekpele na-azọpụtakwa ụmụaka. Ụfọdụ azụgala aza ebe a ndị n'obodo oyibo kịta aka nkọ. Enwe ndị na-agba abịa ebe a na-abụcha ịma ọnọ ndị nsọla ebe a. So ọ na-abịa ikene m efugie nwekwa onye ọzọ ọ na-akpọkwala na-abịa. Ekenere m unu bụ ife bupụtara m ka ndị mmadụ na-afụ ife anyị na-alụ ebe a n'ime obodo. So nya na Chineke anyị na-edu unu just ka ọ ragodo m ebe ahụ. Ndị nke ọzọ kwasị onye nke abịa fọ na ndị nke mfụ mbọsị ahụ bịa. Ndị nọrọ na-erigo nne na ndị nọrọ na-erigo nne. O nwekwa ndị ọzọ nọkwa ebe beteba nọrọ ebe a. Ụfọdụ na-eje ọrụ ụtụtụ ba jebe ọrụ. Ndị aka na-enye ọgwụ kwa. Mba, fadịsigo m ọrụ otu onye a nwetara ụtụtụ ba je ndị ya alụ mesi na alụ ndị na-eje jọb nya ọlụ dị iche iche nke onye ma onwe ebe nwetara ọ na-alụkwa ya. Ọ na-agakwala onwe na-enwe ike wee na-eme gị ndị be na-abịakwa ahụ. Mana ọ ya ụfọdụ bụ ndị nara achọ anyị n'ofu ebe so van like ka va na-aga na-agachi n'anya na-agagharị. Onye nke a na-akọwa na n'ọdịgo ma nọ ndị beba bịa den ọ nawazi. Ọ ife mụ na ndị beba kwuru nya ọ dịsigo mma. Ọ bụ na ba abịa anyanwa na obidokwa ọlụ ya lụbakwa ọlụ ya ka o si alụ. Ma mụ na-ekene Chineke na ụdị ọya yala ebe ọ ma ayazi ọzọ.
But isi aha ga-akpụ isi before naba. A ga-akpụ esi na ụmụ abụ isi otu awana. So a ga-akpụ esi, o nwere mma na a na-adị emepe. Akpụsị anyị isi owere nwa ya n'ala onwe. Okay, emeso omenala kpọzie nye aha isi onye aha naba. Ụfọdụ ka m na-azọsa ebe a basị ebe a jebe obodo oyibo. Zugbo. Kpatakwa ego. Pụlụ nnekwu mmadụ. Ide. Ebuge so na otu ahụ ka ọ dị. Otu onye nwa na onwe kọwara gị otu a na otu ahụ ka ọ dị. O nwere ọdịsigo mma nwere ebe na-eme kịta. I'm not this go ma for go mi okoye mi ya bosa ha ekwedi ma agadi nso maka eme yo ze meme mani fu keta ka mi ya na carry self money ekwu okwu eh Chineke na ene kele ka Chukwu daru ọrụ ị na-arụ ọrụ ọfụma biko ị na-arụ ọrụ onye nsi na ị daru nke a gosiri na ị na-arụ na ọ bụrụ asị ka a na-akọrọ na ife na-eme ka anyị na-egosiba Miki Kennedy nke a na-eme. Why? Jackie can never know. Come, I want to say hi to Jackie can never know. My brothers, Dalu no. Dalu no. Good afternoon. Good afternoon. No. Kekunu me o. Afamu Dimma Arts and Crafts. Aincha Dimma o. Afagi ogene. Iwo onye ebe. Onye Nando. Keke ime. Ona adịkwa mma. Kemba si bịa. Ọ bụ na ka ide mgbe ịbịa. Keke ide mgbe ịbịa. Ịdịgo mma kịta. Ekene dịrị Chukwu. Hey. Kewe. Well done. Ona mama. My brother, good afternoon. Keke ime. Ka afa gị kon. Chibuzo. Iwe onye ebe. Ebe ka ị nọ. Asị ka m bịa n'etu unu taa. Ọ dị ka ị makwa m before nke ị na-achụsụ m. Ka ị nwee ịgwa m na ndị mma. Nwa dịkwa mma tu. Ntị ka m bịa ka m na-ekwu ka anyị karịa ọfụma. Ị ga-like ịfụkwa m ọzọ mbọsị ọzọ. +2. +2 ya adịghị mma. Gịnị? Ndị ọzọ ya eme +2. Ọkazi aka. Nna ya Abbala emezi anyị abụrụ +2. Ọkwa ya adị mma. Na-agba bọọlụ. Ọ na-agba bọọlụ. Na-enye ka ọ na-eyite kootu ọ ji agba bọọlụ. Ifugo ebe ọ na-agba bọọlụ. Ọ na-amengara ya aja watch TV ka. Ọ na-agba ya na TV. Nwanne m na-akpa Ifeanyi na-eme this red carpet. Red carpet. Yes. With the grace of God, at least I can speak as a 14 characters. Can speak very well. We are just servant of God, you understand? So glory be to God. Oh, I'm guessing God ya Bible. I'm more chef go Bible. To go back. My brother. I should show you love. What's name my mula? Namaka. Cake ime. In the morning, the night, in the air, what do you mean? Then I say, I couldn't make a new graph. I went and got a Virginia, a boy banket. That means I'm not a you see, any season, and Papa may be lost. I beg. I wouldn't know we inside that place. No more, Mama. Yana Arusi. Oh yeah, Jesus Christ is the word of 11 letters. Bread,
Okay, fans, he said you can make hair very well, like very well. So let's see how he will do it. You said you can make hair now, so let's see. Guess who is making my hair? Remind me that your name. Obiora, okay. The Obiora that was shouting at me the other time is making my hair. That's a great testimony. Hope your hand will not. Hope it will not be painful. It will not, right? Okay. Okay. Obi is making my hair all back, right? Okay. The one that can use and wear wig. He said he can do tattoo now, so and piercing too. Would you without the hair cream? Maybe manage it. Okay. Oh. This is what we call testimony. Obiola. Okay. Those guys are funny, I swear. Your hand is not painful. I was thinking it would be painful. I hope the hair is not strong. Like it's not due. No, it's not good. Okay. Very sick. It's sick, right? Yeah. But it's not strong. No. It's as if the thing is breaking, like my hair is breaking. If you want to dreadlock it, you don't use it. But it will not be possible to lock this one since I've retouched it. No, it's not possible. It will be virgin hair, right? No. You have to let it zero. Okay, then we now lock it. Yeah. Do you need any treatment that maybe I can use to avoid the breaking? There are a lot of treatments. Okay, that will stop the breaking. Yeah. Okay, maybe I will try to see if it will work. Okay. Just buy good syrup. Good what? Syrup. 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 Okay, to apply on it. And it will stop. Yeah. Okay. Thank you. Have you been weaving hair here since then? How many people have you weaved hair here? I weaved. Well, even I weaved. You're the one that weaved the hair there. Not this one. Sure. You say so? Are you serious? Sure. So he's weaving my own now. Obiola that was shouting on me the other time is weaving my hair. That's a good news. Thank you. Thank you. You can make Ghana weaving too. Yes, sir. Do you want Didi on the middle? Anyone, I'm okay. Anyone, I'm okay. Obin. Yeah. Thank you. Thank you. Okay. Thank you. Well done. Thank you. Let's see.
Okay. Your hand is not even painful. You know, I'm not, yeah, because of the time, no, maybe. I think I'm last with that. If I was in the salon, this would have been. Yeah, and there's no comb now. I have to manage that room. And even without the comb self, you did it very well. Okay. So, Obi, if you see somebody that will open a salon for you now, you will go back to your work, right? Yeah, definitely. My prayer is that God's blessing will never cease from such person's life. Right? Yeah. God's blessing will never cease from such person's life. Right? That will help you, right? Yeah. So that you go back to your normal work. Yeah. Okay. They are listening to you. And I'm really pleading with people out there to see what I do for a living. If they can assist, their assistance will be accepted from my heart. Do you understand? So I think it is vital for me to send this information out there for those who can actually help. Yeah. Nothing is too small. Like a word coming from such person can actually help too. So I think their encouragement is all I pray for and seek for right now. Because such situation is not something anyone prays for. And I'm very glad I'm out from such situation and I'm going back to my normal state. So I thank you all very much for this is all I do. Thank you so much. Obi said he will appreciate anyone that will help him. Thank you. See, I'm looking beautiful. Thank you. Thank you. Thank you. Obi said that if he can see someone that will assist him to go back to his salon business, that he will so much appreciate. You'll be grateful. Yeah. So anybody that can assist him to go back to his salon business, to set it up again and go back to his normal life, that he will appreciate the person. So anybody that have that heart to accept him, to assist him, no matter how little it is, that Obi is. Job blessings will never cease from such person's That life. the blessing will never. Job blessings will never cease from such person's life. Thank you for making me look beautiful. Even without the comb. Beautiful. Am I looking beautiful? Check that place. Somebody is beautiful. Thank you. I'm happy. The Obi that was shouting at me the other day, hey, I know what you're doing. This is my department. He's made my hair today look beautiful. Thank you. Thank you. Thank you. Nice meeting you. Thank you. We thank God for everything. This is a great testimony. Like, I've been seeing people share testimony in churches, but today, this is what I call testimony. Thank you, Jesus, for everything. Thank you. Love you. Okay, because Ifeanyi Abbala arts and crafts. Afam Mama Chinemere. Mama Chinemere. You want to I'm going New South. New South. Okay, naturally. Yeah. Anyway, you go Cameroon and Anketa. Okay, we go up na a very nice place. I was not feeling that okay, but now by the grace of God, na enyamaka hanwakwa adena mu marketer. So I'm kukwa ndozo nwekwa nsogbu no new ozana amacha ama si dutekwa ya ba na ebe anwa bụkwa ezigbote ebe aya agwọ nkwa mmadụ ọya onye aka nwe ikwu kemgbe eji bịa ebe ma mgbe bịa ebe abịa na ebe April 29th this year. Yes, this year 2023. Kemgbe eji bịa abịa maka obere nsogbu nwe abịa maka ana m agba mkpụrụ mmiri ma kịta ana m agbazi ọpụsigo m na ị na-agba mkpụrụ mmiri before ana m agba ya yes ndị ọya yiri biye kpọba gị n'ime kọ n'ọjọọ so bịa gị n'obeke gbaba mkpụrụ mmiri koke kosime just kọtụgodoro m nwakwa ndị ọyị ndị ọyị m just gara visit ọbụna ihe a na-eri so m bịa soro bịaribezi ọbịa marazie mana kịta ụdị ya dị ọzọ by the grace. Yes. Okay, man, when kaya na be me kolos one man down. Oh, this guy. I am the boarding car. So man, we be there.
ama ajọ mgbe edute ma ama mgbe nji wee bịa ọzọ by time ka nji wee nwetazi onwe wee marazie ebe nnazi na headquarter. Yes. But kita na need to go very fit. Yes, how do you okay now? The man says I'm says they are just in a mess. They are those. If I get a ratchet post. Ima no man didn't negotiate ekwe. Ikwo ga yankwa ni man says again. Man gazeba hano. No they had those again. Obo nwe uro na aba. Nwe yi na ya keto nwuru uro na aba. Ngba yi na-ese nwo yijiri ma chief. Oburu ọrụ ko onye ego, oburu ego ko onye ego. Instead no na abịa mebiwe mmadụ. Ine process eje ese di ha, se ọ na-afịakwa arụ. Itagide afụfa anyị sekwesetekwe credit n'isi gị. Taa ma iji nọrọ ebe nwe nke ọ bụ na ụmụgụ ihe itosiri dị na-eme somewhere business or one thing. Ijiri taa ma aba nọrọ ebe maka ihe ndị ọcha bụ bete. Eji ata ndị mmadụ anyị nwawu ndị Igbo afụfụ. Ine anya ndị ọcha a na-akpọ ya ifunugo onye ọcha n'ebe a na-azụ nara. Mono gba kolos mkpụrụ mmiri. Ifugo onye ọcha n'ebe. Ọkwa anyị maka ha na-atụrụ dị tin emere anyị wee bi anya na-esete credit. Onye ndị asị m na ya ga-akpata nwa ebe a. Onye ndị a. N'afọ unu na Oke ni afọ anyị na ya. Na ya ga-akpatakwa nwa na nwa bụ ibe ka ọ na-aya. Na nwa akpọfego. So ndị ọcha na-akpọfekwa n'ihe. Imi ndịrị ya. Ọ na-akpọ. Ọsọ m na ya ga-akpata nwa ebe a. Si oke, na nsogbu arụrụ n'udo dị. Ke ka onye a dị mgbe akpọta. Mbana, mmanwụ na anwụ na-ekesi ike. Anwụ na-ekesi ike. So udo dị nsogbu arụrụ. Biko ye na-adọrọ mma. Ọ dị enye ọbara. Nwa ihe ọ na-arụ mmadụ. O te idigo mma kete nnacha hazi n'ọrụ nwa ga-emebe biznes ihe ọbụla na-eme ọ bụ na biznes ga-emebe. Adara mmadụ ụra n'ihe dị mma. Nọ ihe na-adọrọ maka na-arụ mmadụ ụra ime. Ịghọta. So ụta ịdị mma kịta afọgo m ka dị happy ụta mfọ gị esi m n'ịchọ niile ekele degoda ya n'ihu kamera nke ikele ebe gba ya utu na-ene gị anya na ife na-adịrọ mma ka ndị na-amụta ma nwere ụta anyị nọkịta nwe ndị na-ebe a na-eme kolos wamanda o nwere nke mfụ jigojichie na-asụgodo na ya pol ọ kpafugo onye nke a na by grace of God ka ọ ga-ejikwa dị mma so ihe nwe ịgwa ndị youth bụ onye na-agba mkpụrụ mmiri ya kwụsị onye mara nke ọ na-eme na-adịghị mma ya kwụsị ya maka ọdịnihu anọ nwesị side effect wishi emekwa gị ihe achieve ikwesị achieve in life so otu anyị si dị mmadụ mere ebere ka ndị ọzọ dịkwa mma onye na-agba ya kwụsịkwa ya biko dododo ka nna ayọ onye aka nwee ikwu thank you afọ m bụ Chinemere Mmoma. Chinemere na-asị onye na-agba mkpụrụ mmiri ya kwụsị ya n'ife na-adịrọ mma maka 1 or 2. Yes, maka mmadụ iti kolos. Maka mmadụ iti kolos one man down. Okay, dalu. Thank you. All right. God the mother. Ịbụgọnụ ya. Na Chukwu nọ n'ọlụ. Ọ bụrụ mmadụ na Chineke ka ọ dị n'aka. April rutekwe kite ruhokwe April, May, June, July. Just like 3 months. Okay. So nye na Chineke na-alụ. Anyị nwa na-eje ozi. O Chineke ka ọ dị n'aka. Chukwu bụ akwa gị mo. Ọ dị mma. Ọ dị mma.